for 2024 ahịa na-azụta bụ Nkwa na mbụ isiokwu ndị a ga-eme akụkọ ị ga-anụ. Gọvanọ Soludo egosipụtago na ya gbọtara ọgọrọ nye ịtụgharị na Anambra steeti ka ọ bụrụ steeti eji ama atụ. Afọ abụọ ọ nọrọ n'ọkwa ọchịchị, Gọvanọ Soludo enwetago otuto site n'aka ọtụtụ ndị mmadụ. Ndị Anambra nọ n'Abuja etogo Gọvanọ Soludo maka ihe dịgasị iche iche ọ mepụtagoro n'ime afọ abụọ dị ka ha kpọrọ oku ka enwewanye nchekwa miri emi. Mbiwa ugwu bụ nke kwuru ihe na-asọpụta na ya na Iceland ekepụtago ọnọdụ ntụmadị na Regents Peninsula. Tupu nọrọ akụkọ anyị n'uju geregodozi ya pụrụ iche, Gọvanọ Chukwuma Soludo abịaghị iweta mgbanwe n'ozu oke ịhazi ọnọdụ akụnụba Anambra steeti nakwa ịkwalite oke ihe eji mara ndị Igbo ka anyị kwado ya n'ozu oke maka ọrụ chere ya n'ihu. Ọkọ akụkọ bụ Ifeọma Akaife gere akụkọ anyị n'uju. Aka na-achị Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo egosipụtago na ya gbatara ọgọdọ nye ịtụgharị Anambra steeti ka ọ bụrụ ejiamaatụ n'ala Naịjirịa nakwa n'Afrịka. Gọvanọ Soludo na-ekwu nke a n'oge ọ na-agụpụta agadaga ihe dịgasị iche iche ọchịchị emepụtagoro n'ime afọ abụọ gara aga n'oge mmemme achịkọbara iji wee merụba ụbọchị ahụ na International Convention Center Ọka. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti bụ Echi kọrọ akụkọ a n'uju. Ka ọ na-egosi ihe ngosi gbasara ihe ọ rụgoro n'afọ abụọ, Gọvanọ Soludo onye nwunye sonyere tinyekwara onye osote aka na-achị steeti a Dọkịta Onyekachukwu Ibezim kọwara na steeti a kwụsiri ike ma kwuo na ebumnobi nke ọchịchị ya bụ nke a na-elejere anya inweta ihe na ngwụcha ma kwuo na agaghị enwe ihe ndaghachi azụ. Gọvanọ Soludo mere ka amata na gọọmenti na-agba mbọ ịrụsi ọrụ ike ma gbadokwa anya n'ihe ndị ka mkpa a ga-emere ndị mmadụ. Ọ kpọpụtagasịrị ihe ndị o mego n'ime afọ abụọ gara aga nke gụnyere ịgbape arụmarụ okporo ụzọ nke ogologo ya karịrị kilomita 400, inyekwe ịgụ akwụkwọ n'efu nakwa ineta ụmụ nwaanyị n'ụlọ ọgwụ n'efu nakwa ihe ndị ọzọ. Dịka ọ na-ekene ya bụ gọvanọ, onye bụbu onye odeakwụkwọ Commonwealth Chief Emeka Anyọkụ kwuru na ihe ndị a bụ ihe a na-ahụ n'anya ma na-agbakwa akaebe ihe ndị a gọvanọ anyị na-arụ n'ihi na ọ maara na gọvanọ Soludo zuru ka emee tupu ọ banye na ya bụ ọkwa. Ya bụ mmemme bụ nke eji ajamisi inye ekele wee malite maka ya bụ afọ abụọ gọvanọ Soludo nọgoro n'ọchịchị, bụ ebe onye Catholic Bishop Most Reverend Paulinus Ezokafọ kwuru na gọvanọ a na ndị na-arụrụ ya ọrụ egosigo na ọ bụ Chineke na-arụ ọrụ n'ime ha. O kenere gọvanọ na ndị otu ya maka ime ihe ndị a niile na-ebighị ego ọbụla. Ya bụ mmemme bụ nke onye National Chairman nke Apụga Barrister Sly Ezeokenwa, okwupụta okwu ụlọ omeiwu steeti a Right Honorable Somtochukwu Udeze, onye Chief Judge nke steeti a Justice Ọnọchi Anya Achebelu, Chairman nke ndị eze ọdịnala na steeti a Igwe Nnemeka Achebe, nakwa gọvanọ Abia steeti Dọkịta Alex Oti, gọvanọ ndị chịbụrụ steeti a Chris Ngige Dem Beji Etiaba, onye bụbu osote gọvanọ na steeti a bụ Dọkịta Emeka Sibodo, Ambassador Bianca Ojukwu, Bishop Moses Ezedebego, Bishop Jonas Benson Okoye, ndị so na State Executive Council, ndị Transition Committee nakwa ndị ọzọ bịara ya bụ mmemme.